What me open the table engineer Bruno. Abali abokri ko ire wa. Diego ko joba. Yarabanko. Ezo pezo kuti chema ti Makoola ga Akuko. Ezo pezo kuti chema ti Makoola ga Akuko. Akuko meleme. O mele ko di state mama. O meleme. O mele ko di state papa. Ebe mo jale ko lo bilongo na debu. Mane arusi, one of the abamede monu brother. Aye jema, nuna kogiro, chiche se waleba. Awuta lo buru kando pinde manu mabalaga. Akwodo buru kuyelu nde manu no nimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Aye tima, mbodo na lo eleneba. Abu amada kukanye shabro munde jinna bianna. Awe yage bele mo mama. Dango kumo. Achogu kelugu brother onukala. Arabanko. Ebanye jina rose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jangunko. Arabanko. Ebanye jina ngunko. Arabanko. Ekena pepe. Arabanko. Taxi thy rivals. Arabanko. Danfo thy rivals. Chima Asoebe. Ayama mewere yojo. Kabaharalam Chineke abaharalam. Santos. One man no be one of the other. Papa wa Chima bada. CEO International Gospel alias Babarika. To manage one of the other. I got red again man. What why? Give me ha magwaya mama. Give me ha magwaya mama mo werele. Akike nwukwe nwaka zaja uha jogage eo. Agwoga rubiolobere jonye. Arem akike nwukwe nwaka mazota jo uhe onye jeje mbaye. Agwoga rubiolobere jonye da chai. Onye mere nwa jebega. Onye mere nwa jetiga lowerele. Arem takike nwukwe nwaka zaja ndoma mejero wa o. Agwoga rubiolobere jonye. Ashima kike nwukwe nwaka zaja ndoma mejeje mba o. Agwoga rubiolobere jonye. Nwewi nwata enwekwana heji na foro yoku. Akohia kwa nwuru enwekwana onye jikwa na kwa yoku werele. Akike nwukwe nwaza jaza onda mejebe mba o. Agwoga rubiolobere jonye. Aya ho nwambeje na so kamada. Ahia he nwambeje kwana na ho kwana o
ahịa uhe nwamba je na so apara ya sola azụcha nwamba ahụ jere oshi mama ọnụ wa makwa na-ekwu ahịa uhe nwamba je na so chai ọwụkwa ahịa uhe nwamba je na werele na nọkwa na ahịa uhe nwamba je na so apara ya sụarị azụcha nwamba ahụ jere oshi mama ọnụ ụwa amakwa na-ekwu onye mekwana na keri ụwa mma ka emeela ụwa ga-ekwu ga-eme ala wee kwuo ga-eme mma nwa ekwuo ga-eme njọ nwa ekwugide ha akwa ya n'elu ya anaghị ime uwe ole anyị merụole anyị merụole anyị merụole ụwa le ya klọk onye eri die anyị ga na-ekwukwa ọ sọrọ ụmụ ụwa nwokwuo ọnụ ga-ekwurịrị ọha eji kee ya ọnụ ga-ekwu mana onye na-eme ka ọ na-eme ya mekwa kere mma so that ekwumakwanụ maka gị ekwuo mma banyere gị mmanụ abụọ kwubekwadị njọ banyere gị enweghị ha ga-akpọ ya mana ka ekwuru mma n'isi gị karịa ka ha ọma ekwuru n'isi gị karịa ka ọjọọ ọ ya wudi kio so onye na-emegharị mma ya wetu aka n'ihi na ụkwụ na-aga wamwam anya na-agakwa zamzam na-ele ya ọ hụgakwa ha ahụ omega ahụ gị ghọtala kwụ ya anajumakịrị ya sa ahụ ụtụm n'ọhịa tụm n'ụzọ ka ahụ ọwụ ndụ ụmụ anụmanụ achị ya so don't mind that stupid idiot ndị awọ ọhịa ụmụ anụmanụ amakpe hosti iwo ndị ọma meji eme ọnụ ndị ọma Chineke kere chọọ nwụọ mma were pawuda tejicha nnọọ ama n'ọbụọlachi Imo steeti ndị nwemi ala Owere ndị ọma oji na ụbọchị ịmụrụ m n'ala nnekede ala ụmụdibịa ụmụọkọtọ nnekede elekpa nnọrị nwanne m nwoke nwanne m nwaanyị ebe na-abọụla ishila ekelela m gị achị m ọ garịla gị mma kpa ka m chanaba akwado nnụ na ha omume anyị Makoola gị akụkọ ke taa iwu Tuesday ahịa eke abalị 8 ke ọnwa 9 ya wụ ọnwa Septemba afọ 2020 ebe na bọọlụ ena na para oche gị pụkọla ya mandụ gị shiacha meseji gaa na gema ntị kpọọ ntị gị ala Makoola gị akụkọ Kesi Brizi Kelechi Njoko I greet you brotherly eleke mega ndewo onye ọma na Abia steeti o debrela na steeti Imo it has debredi oche sineti Ọkaigwe otu kọmitii ehimara inyocha na ndị ji aha otu ndọrọndọrọ ọchịchị APC zọọ ọkwa sineti azọga ọkwa sineti Ọkaigwe ekwuola ahụ shi Frank Ibezimi iwu onye achị nwetara mmeri na praịmarị ahụ emere na izuụka gara aga ekwuru hụ shi aha pasi hụ skrinini shahari hụ kwalifaid ịzọ praịmarị ahụ emere n'izuụka gara aga otu kọmitii ahụ kwuru shi Frank Ibezimi ahụ kwụrụ afọ n'ala na ihe skrinini nyocha ahụ nwo mere ekwuru hụshi asambodo Frank Ibezimi inyere nwo asambodo satifiketi n'asụsụ bekee o nyere nwo shọwụ akụrụ shakụrụ satifiketi ya o ji gụọ akwụkwọ akụ nwoshi emekwana nwa o ji kwatuo ya maka asambodo ahụ akụrụ chanwa achọghị shi ha ahụ mere na steeti Bayelsa ume ọzọ imere ejile David Leon wetuo ya rịna aka chiga steeti Bayelsa ana na iduli iyi ọrụ n'ihi na nini deputi David Leon ke Bayelsa jere nye ndị INEC satifiketi akụrụ afọ ọjị ma a na-ji chọfụta ejunwu ya ikpe ede to swearing in ya ewetuo ya tizie duyodiri iwu gọvanọ Ugbulaka ndị APC shi anwụ ha achọghị shi ha ahụ mere n'Ọkaigwe
ha humere na Bayelsa humere na Okigwe ma nwome mmeri ana wetu onwe were ha ndị ọzọ bịa tiga maka certificate akụrụ akụ chọọ ihe mere eji screen ye ya out mana o sokwa zọọ ya wu election primary APC ekwuochi ayawo onye nwetara mmeri n'akụkụ ke Masilenus Nlemigbo Hope Uzodimma akwadokwanụ yawo Frank Ibezim mana ndị imere screening ahụ shi aha qualify hụ ijeje zọọ primary ahụ shi ndị mmo ịhọfụtara ndị mere nke ọma na yawo screening ndị gafere ndị pasịrị screening ahụ Senator Ifeanyi Ararume Mark Uchendụ Chidimma Ụwajumogu ya kwanụ nwanne a Benjamin Ụwajumogu nwụrụ anwụ nwodoka gatara azanwo achọghị ịnọchi yawo Benjamin Ụwajumogu nwanne ya nwaanyị Chidimma Ụwajumogu sokwa ndị pasịrị yawo screening Bright Nwachukwu na Eze Okoro mmadụ ise otu screening APC ahụ ikwuru shi pasịrị nwoche Frank Ibezim ma ha pasị hụ ọkpa ha shere ogbulaka ndị na America le ndị na London yawa bịara na ndọkịta Owerri maka ụkwụ na anyị na mba Jọka ọkwa na anyị na mba anyị ma joro nuye ọkwa na anyị na mba anyị ma joro nuye ọkwa na anyị Ashekwe ekele kpa ihu asa kwanu ọchị ahụ ịbọla ụtọ wụrụ ma Owerri pikin chila gị ọchị ọkwanu ma mkpọla gị ịbọla n'ihi na ochi ala obi mi mekele onye mbụsụ ji batara oji taa nwanne kemime eji ọnụ odogwu na-epe mpe onye ọma na Accra Ghana elekpụrụ onye m ka ga ụka ya ọwụ onye ahịa eji anọ ka ana ya shi Owerri pikin ọnwa agwụla mara ịkwala gị achịsi ma kwụọ gị salari ma subscribe ọla gị ma enye gị data ma enye gị ihe iji tụrụ ma ndụ mmanụ weekend ya shi mgbele ebe Owerri pikin ji otu ibe jee nọrọ otu ichi jije mee aka ọnụ ngwa lee akaụntụ ga-esendị ala gị something Ugonna Kennedy Eto mekele gị Ugo bọsụ Omeka Agụ onye mama eji ọnụ ịnọ na Accra Ghana aya onye mbụsụ debara oji taa Innocent Ukegbu Ịbụọlachi nna Ropi Udoji Kenval Ebimzu ndewo okwukwe Friday onkwem na-akpọ gị gaa na share message ka blessing na-eferu onye ọwụla ahụ ugbulaka n'ihi na hem ji bịa taa ngozi Arịmobiọma Egbo onye mana Cyprus God's Power Godwin Mada Abuchi ndewo Kendo Sani ndewo onye mana Asia Igwe Eri Chinedu onye kemi eji akpọfu ama first track ya si mo Owerri pikin riri ahịa gụrụ gị anyị richa ya enye Washington State Chief Henry Igwe Chinedu Okorobịa Owerri Biri my man, I'm super proud of you. God bless you, sir, for your immense support and contribution to the growth of this program. That's why I got in there. Billy Sammy Samuel Nde wo Mazi Sylvester Onyomana Germany Nde wo Ricky James Ebolachi Casey Breezy Ekelela Megichika Agukwe Nde wo no Osha Edwin Nwachi Nemere Yarela Gema Paul Ozemena Shebu Mommy Stella Mani Odogu Nwanyị one woman squad Mboto Ihi Agwanyi Ashimyarela Gema Mommy somebody Ale Magi Meje Makonja Mommy Onyomana London Balomezuna Ju Edu Chinko Onyomana Malena Ashimyarela Gema Ogedu my man Daga Jesus Christ Abia. Thank you for your immense support and contribution to the growth of the program. Lanja Inokwanda Jenny Chukwu Chukwu Sidia Kusu Fabian Chukwu de Nde Wono Lina Justin Ihani Ani Nature Modestus Nduwishi Tobias Ifani Chukwu Eshe Mazi Uchehara. Good morning. God bless you for your concern to bring people closer to know what's going on in this country. Ndewo Benado Chukwu New Delhi Oko Achoro Okoma. Good luck Uche Chukwu Uchehara. The message I sent you yesterday, I did not get your reply on WhatsApp again. Ejoku, don't worry, I'll look for it. Tobo Uche Ndewo Temple Onwukwe Ishi Holland Gejino Yogi Elega Godwin Maswell Ndewo Ishe more power to your able brother Ndewo Elgo Sunday Ndewo Collins Tochi Ndewo Nkiruka Esther Raymond Uche Callistus Akuchi Florence Ndewo no Kanye Gano ni Hoga Nwanne Jemano Adoke Bukwana Shabara Guru Adoke Bukwana Shabara Guru Adoke Bukwana Shabara Guru Abara Madoke Bukwana Shabara Guru
Mandoke bukwana shabara kulo, mandoke bukwana shabara kuna. Abara do kwa de bombaye, kawai balima ujeti lonu. Kawai balima. Osula itazi sulade. Ọchịchị steeti Imo ebido na njem nwoji enyocha ndị bi n'ime ime obodo ya rural areas na steeti Imo maka coronavirus. Ebidoro hụ echi gara aga rịda nwoshi nọ na specialist hospital ya ụlọ ọgwụ ọkachamara ịnọ na Omogoma Owerri West anyị ọ webe nwoshi bido yawu njem. Onye kọmishọna ahụike steeti Imo iwu dọkịnta Damaris Osunkwọ ọchị njem ahụ maka inyocha ndị nọ ime obodo rural communities ka amata ndị pa ọrịa coronavirus na steeti Imo ọhịa nwoji baa ime obodo nwoje test ya nọ ndị mmanụ mara ndị pa ọrịa coronavirus. Ihu na-ejila aha okwu nwa ugboro aka na jeme ime obodo shanwoji test ndị pa ọrịa coronavirus ma mee ka ga palliative materials echekina ahụhụ shi eji eji ụkwụ abịa ime obodo jee keela ndị mmadụ rie ọnụ ụzọ nwo enwe chọgo ugboro aka nwebịa ji ụkwụ nwa obe ebe ahụ kọmpand ụlọ abara nwa agụrụ kaụnt enwere ike gbaga ishepe ahụ ya mana nwa edeghị m akwụkwọ nwụọ nga ahụ shi otu onye pa ya echi ilu ugboro aka na-agwa anyị she discoverla 110 people ịparala ọrịa na steeti Imo. Federal gọọmenti elu onwe ego ka ahụ nwa were ejiji mashini akpa ma mee ke gari eke ya ofe ụtara kee ya elu kee ya pati eskos ndị mmadụ anọrọ ime ohe nọrọ ime ụlọ agụgbu nwo chianarụlụ ugbo nnọbi testi nwo ọgbarara ala m otu he masha amadioha ọzụzụ amadioha ala nnekede shi abilie mana ọwa otu he umeju egbu ovuruvu ọgwụcha na ha anyị lega anya ya. Ụwa dị egwu. I won't smell my brother. Yarima kwa n'onye. Onye ọ na-achị ihe ọla eji eri ahụrụ ya mma. Chineke kpere m anya azụ ogbulu ya gachiele. O rejiela itazirejidi ọsọ agbala na Trinity Street ịnọ na obodo Akwa Akụma na kansụl Owerri North steeti Imo ebe ala ozize ala nzebiri akpọrọ landslide n'asụsụ bekee ịkpọkịmara ọtụtụ nde n'ime ụlọ nwo ebe ahụ nwobi akpọkịmara n'ọhụ ndị ahụ ebe ahụ nwobi nwe ma ụzọ nwochi afụta eji. Akụkọ kọrọshi na Satọde izuụka gara aga oke mmiri zoro n'ebe Akwa Akụma ebe ahụ mmiri ahụ zokwa na mmiri abịabịa nwee ala ezepere nwee landslide anamanashi ndị NEMA na ala anyị National Emergency Agency kwuru shi na steeti Imo ahụ nọ na ihe ize ndụ anyị ahụ na ndenja shi flood ahụ ga-enye anyị nsogbu n'afọ anyị nọ n'ime ya shi onye ọbụla mụrụkwa anya. O bido na Satọde ahụ mmiri zoro n'ọzọ ala ebe ahụ ezebiri n'ụzọ ndị mmanụ kubie ya abụọ na Trinity Street ịnọkwanụ na Akwa Akụma ashị ụyọ n'ebe ahụ ịkarịrị iri chụọ ya ahụ ndị ahụ kemgbe Satọde ahụ daga ruo taa ma aga aka cha nọpaghị imiyo afọ abịaghị eji n'ihi na ahụbeghị ụzọ mmochi agafe n'ihi na ala zebiri abụọ kubie abụọ. Ndị o metụkwa na ebe ahụ ụyọ okpere St. Philip Anglican Church nakwa Holy Trinity Catholic Church ịnọkwanụ na Akwa Akụma ebe ahụ. Ọchịchị steeti Imo amatakwana maka ke rịda onye kọmishọna ogige kọmishọna for environment ịwụkwanụ onye nga ọkpala Mazi Uchehara akpọọla ọchịchị steeti Imo oku shinwobia ka amara ha ga-eme ebe ahụ iji hụshi ndị ahụ n'ụyọ kemma Sọnde chachọrọ ụzọ nwugechi fụrakwanụ ime ya ọnwụ cha ga-achọ ụzọ kpọfụrakwanụ nwe ebe marakwanụkwa ga-eji mee ha ahụ ya arị mma egbuchiekwanụ ya n'ihi na ke ọwụwa ọnịnị ọzọ gị ime o nwere ike ya n'ala ụyọ ndị mmanụ pakarasacha ya wee gaa ime ala pochie achị eji ụtụtụ chụma ewu ojii tupu itiri akpịa
maka mamle onejiela ọkwa he anyị ka ga ụka ya. London base. Awe mama ekele gị ndị ọmachi Instagram elegamu Emeka Ajuruche nna ọbụ Chidebere Evaristus Chibomba 1 Anderson Stainless Waternos Steven na Bola Chida Izuchukwu Ọka Chinedu ihe ji ọfọ Oroloriowo na hola mkpọrọ ọdụkụrụmishi Kinsley Emeka Chukwuka Ike Uchechukwu Goodluck Ọnwụke Temple onye mana Holland Prinking ashimbiarela nnọ mma eleke mega nọ na-erikwala ihe gụrụ nnọ mekele gị Ugo Sunday Godwin Maxwell ndewo Collins Tochi Nkiruka Esther Raymond Uche Calistus Akuchie Florence Nkechi Ishe Bitlate pardon me my brother Owere Pikin Orema Eric Obi ndewo Temple Onkweshi share brothers and sisters biko anyị hugala na-ekpe Chukwu Siriakusu Ishe Prince Chima Owamana Gemma Yamakwala gị Temple Onkwe Ishi this one na our own share Arema this one na our own make we share Mommy Joy Alexander Wanyomashi Belgium Elegami Mommy Joy Ashimiarela Gemma for your support, for your prayers, for your moral support and everything. Mommy Ashimiarela Gemma Kanayo Ndewo Precious Lloyd Anemonde Prince Onyeka Mommy Stella Man she don't mind them all that is calm my brother. Nigeria is over our handsome brother and Nnamdi Kanu is bringing Biafra. Okay, Nigeria is over our handsome brother Nnamdi Kanu is bringing Biafra Republic soon. All this rubbish will stop. Amen. And Dennis Bola Chinwano Neze Chibeze Ndewo Febuvalo Ndewo Mazi Sylvester Ndewo Dennis Mekele kwa Gukoma Goodluck Udochukwishe. Send me your account number and WhatsApp Owere Pikini. Our regiment like send me your account number. Send me your account number that Uja Nine. Good luck, Uchechukwu. God bless you immediately. Follow suit and collect this blessing. Send me your account number. No. I am Mama Kichuk. How are you doing today? I hope Imo State people are doing good things. Yes, we thank God for Imo State. Princess Joyce Okorodudu. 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 Okorodudu Ogu. Ndewo that listening to you while driving to work from New York. Mandamana New York. Here we show on New York. Mana mall I know ya. Orejiela itazirejide na kansụl Owerri municipal ọsọ gbara ebe ahụ echi gara aga reda onye isi oche kansụl Owerri municipal yawo onye chairman IMC interim management chairman Owerri West Owerri municipal na ndị kanselọ ya kpila ọgụ ekpila hụ ọgụ echi ịgra aga akụkọ kroshi ndị otu interim management committee n'ihi na Hope Uzodimma tupu ya ha eme local government election ga-eji ahọfa local government chairman na councillors shinde na-arụkpụmagodo ọrụ nwere mkpụgbagodo ọrụ na interim management interim ohe nworongo ọwụ permanent daga eme election. And the interim management comprised of chairman, local government chairman, then in the obodo niile imekri up that local government, ward niile na local government ga-ewefu otu onye
otu onye ahụ ga-awụ ọ ga-anọ arị na kaụnselọ nyere obodo ahụ. Ọ ga na-arụzi ọrụ n'okpuru local government chairman as a counselor. Abịa na Owerri municipal o, ndị kanselọ agbaruo ihu si onye isi oche kansụl Owerri municipal ewu Maazị Ambrose Nkwọdịmma shahudomaga nwa azụ shahudomaga nwa itiri shahukipụga nwa endedaki shahuchiga n'ọchịchị ahụ onwe ya chi ihe niile imega hama chekela palliative materials n'oge coronavirus aha agbaghị nwokpe shike ehu. Abịakwala ọzọ ugboro aka ka fertilizer maka ndị ọrụ ugbo ha emeghụkpahụ ji sọ hụ na-ekwukwa shi enwere ihe kogo ụka na Owerri municipal ahịa relief ekwugasị erela shop erehụ shop chairman erela shop onye eke erehụ shop ebogaghị ebubo ahụ jejeresi ndị Hausa shop nọ na relief market arụrụ jere hụnara ego fega akpa. Ndị kansela na-asị ya nna abịagbakwala anyị kpahe ndị esi agaga ọsọ anyị agịkwachigo ọchịchị anyị nọchitaga ndị obodo anyị anọchitaga m wọdụ ke na-anọchitaga wọdụ ke nna local government chairman ewe iwu shofis ya fụọ. Ndị kansela akpọ ya ihe nrụrụ nwoke ejema Douglas o jejechia ndị akpa obi talks ya che ndị akpa obi talks mmemme na-eme ya ejema elebe ahụ nwoshi ojima ya ejema ogwu amanamụ jejechia ụmụ okorobịa ebe ahụ ọ chala ụmụ okorobịa ama awọm jechia ụmụ okorobịa ama awọm nwa ba na local gọọmenti Owerri nna mananga loko ụzọ Douglas ahụ herikpa ebe ama ji eke ebe ahụ nwa ụbata local gọọmenti ọgụ esu chairman na ndị talks ya na ndị kanselọ nwa ekpe igo ọgụ anaji ọbara asa ahụ akụọ ọbara awa akụ ọbara agha ọ na uhe megidere ọgụ ada onye na-ahụkwanụ onye kanselọ Azụzụ ward 1 ha ewu kanselọ nwụọ ewukwanụ onye ewukwanụ Maazị ewu kanselọ ndị Azụzụ ward 1 ana nọ nga alụga ọgụ ahụ emerụọ ya ahụ aha ya kwanụ Maazị Chibike Ogwu Amanam kanselọ ndị Azụzụ ward 1 ọ ya nwanwe onye mmerụ ahụ ke ya kacha lenugbe eji pịa kokpọọ ya anya ha ewu mma achọrọ ịda ya ewere aka tiga ọ na-awa aka ya ka adara dị mma ọbara agha ebe niile ndị mmadụ eji ọbara saa ahụ ana na-ekwuzishi onye ewu local government chairman iwu the chief security officer of Owerri municipal council ịgbachiri ichekwa ndị Owerri mee ka udo anọrọ na Owerri municipal na jejeje chia ndị talks from Douglas jeje chia ụmụ okorobịa ama awọm chibata nwụọ na local government council tiga ọgbaghara ebe niile ọgụ esu nwochi ndị ahụ ụzọ mme nọkwa ya biko bịa ịkwala ọnụ ahụ chanye juga nna machi ele ebe ihe mmiri ji emega akpaga agwarịkpa eweta ahụ shike ga-eji aka gị kee ya ị ga ịgwa ikpe isi kee ya ndị a he na mega ọrịmma ọgwụchana ya ejeje chia ndị mmanụ abịa babashima ndị kanselọ ọgụlụ onye ka ewu onye kanselọ Azụzụ ward 1 ịnọ na Owerri ewukwanụ Chibike Ogwu Amanam nwa ada kpọọ ya anya merụọ ya ahụ ndị ka ọzọ merụchakwara ahụ eji ha ọbara nnọọ saa ahụ gwogwo echi gara aga Ukwoma good luck. I drop Walam the account number here already clearly and visible on the screen. So I appreciate you. Others can still follow suit and
support the ministry of the man of God in Owerri. Hallelujah. Arema MC Chuksu ndewo. Bosho Benji ekerekwala m genda Benji ndewo. Amen. Jonathan Mampa say good day to Chuksu Mba. I greet you. Diana Josu Ohe Biafra Auntie Diana. Diana, I wanna take you away. Diana, Diana. No, you so the bikini. Nini megadeata. Akita. Some days are like that to my brother. Anyam awodi, she's only God. I will judge them for their fake coronavirus test. Orema Injide Liberty na Nakufo Odum. Iwolonye Ghana. Oremishi, you are doing well, my brother. You are listening to me from Accra, Ghana. Orema Okonkwo Elo Chukwu Legacy. Ishi Ecuador Elegam. Orema Ecuador we big eno. Ihafula Anambra State. Ona we Ecuador keno. Continue with a choice Igbo country. No, assume Ecuador Igbo. Afukola no maka this morning. Chinedu Dikogo Dewo, Gerard the Boga, Ishewere Pikin, you are doing well for giving us update on what is happening in Imo State. Ishi Poto Novo Ndewo. Prince D Akweliba Ndewo, Ishi Daka, Lonja and Okwanda. Eze Kwesere John Smith, Ishi Mama, welcome. The truth is that Nigeria is one day new trouble, while Biafra is our hope, both home and in diaspora. Ndewo, that's Owerri Pikin. Ndewo. Amaka Mimi Mekelekwa Prince Ndewo. Evangelist Lydia Azubike Wanyama Ishi Ohaji State Imo Mwami Ashimari Lagema Onyoma Edeshi na Dublin Island Eji na Oji na Nigeria Mwami Ashimari Lagema Ndewo no. Odebrela, it has debredi. Odebrela, it has debredi. Oge Samona Chimo. Enwekwa Westlife aga ahụ fọkwa na empty house na empty street o. Enwekwa ihe Musa aga ahụ fọ na gate. Onye isi oche kansụl obodo Obowo. Onye isi oche kansụl obodo Obowo iwu sasisi ihe jirika etiela olololo kpọ ọha na eze oku gwa nwoshi onye kọmishọna housing na steeti Imo ewukwanu Oriakụ Love Ine ahụshi ya bịa ihu agbara bịa dụọla ya isi shi ya wu chairman Obowo ga na-erumana ya Love Ine isi chihu bịa na shrine bịa du isi ahụ ga na-arị loya nye ya wu Love Ine n'ihi na ọ rịta Love Ine ọwa onye nyere ya aka ya wụọ interim management chairman Obowo kansụl Obowo steeti Imo. Ihe jiri kashi Love Ine gwara ya shi ọ ga na-akwụ ya 1,000 naira 100,000 naira ọnwa ọwụla chenye ha na ya wu chairman Obowo salary ya for the month ha were 100,000 nye ya wu Love Ine. Gbakwani ya shi ndị councilors ndị ọzọ ịnọ n'Obowo wọdụ niile nọ n'Obowo chi ya wu chairman ahụ ga na-amitu 50,000 na salary mmo na-enyekwa ya wu Love Ine chi hụ bịa du isi shahụ ga na-eme ihe niile ndị nwoke echikwanụ security vote ya ewerasuru nwaanyị ihe ejije dọkara mgbugbu 500,000 n'ime the security vote enyere ya ọ nga ahụ ka ya hụ nọ timashi olo nwaanyị ị na-abịara ịbadoro oshi ọkụkọ ọwebere ọkụkọ nna nwoke etimasha nwaanyị ahụ chọkwara igbu ya egbu leba gị ji adọrọ 500,000 na security vote ya chi ya obekwadị gị tila ma oche nene na jiri mee sụọ ihe n'ugbo nwoke etiela mkpu kwa aka chiga steeti Imo chi ụbịa ịgakwa ọnụ n'okwu o sha nwaanyị ahụ chọkwara igbu ndị Obowo egbu nwaanyị wụ Commissioner for Housing steeti Imo ugbulaka na ego akwụgharị na kọmishọna ezuga hụ na ya ụzọ ego local government chairman Obowo na ndị kanselọ ya na uhere ya mkpa ome nwaanyị nwere ọnụ
na gọọmenti Hope ịma na gọọmenti Hope fevoga ụmụ nwaanyị niile o fevoga many women. Hope kwuru ya sị ahụ ga-eti ego ọtụtụ ụmụ nwaanyị n'ọchịchị ya na ọ ga-enye nwo sense of belonging na ọ ga-akarị nwo along in his government. So nwaanyị ome ọyawu akwa akwụrụ enwere n'obu owo na họl o kwuru n'obu owo ọwuhe ga-eme. So onye ndị steeti na-ekwuola shi ọtret na mana life ya shi oyi ga ndụ ya egwu shi ọ ga-egbu ya egbu shi ọ ga-achụtukwana ya rịkpa interim management chairman ndị obu owo ime nne nwoke eji Chima shi biko kwano kpọkwanụ nwaanyị esi ya ha maka ledunu nga nwoke na nga nwaanyị na-amaja nwoke nwaanyị na-amajaga nwoke n'obu nwoke anyị nga akwa nda Livinus nọ London na-anụkwala ha eme ebe kennu ọ gbakwara arụ aka ekokwara m nwaanyị ka akpala ike a ga-akpa ya Madam Wilberforce afụkwanụ m aka marụrọkpa mma jiri nwayọọ kọrọ maka akụkọ enweghị anya aga ahụfọkwa na steeti Imo tụọkpa ha shiri ugbulaka na nwoke ahụ ebeela akwa. Imo steeti gbebeji aga mba eburula obi kemasa shiri lapuo amama meme mmadụ piku na azụ ndụ kama gara mbasiri Owerri kama gara ya Ọnịcha kama gara ya bụrụ magụrụ ala Igbo aga m aza Mpara ụfọdụ nọkwara na Sokoto ụfọdụ nọkwara na Abuja ụfọdụ nọkwara na Surulere ụfọdụ nọkwara n'Ikeja. Aremma, thank you. Okwoma issue you get it today. Aremma is little but manage it. Thank you, my brother, for your kind heart and stretching your hand of friendship and support to me. Chris or Chisi Uche Ndewo Ishawaro. Kambasishi, my brother, good afternoon from Dubai. I'm just coming now. You're highly welcome. Chorochedu. Paul Ozemra, we should tell Hope to allow the elected chairman to go back to office in our LGA in Imo State. MC Chuk, how much is his salary? Amaranamo, Hejame 100,000. Prince Diaku, salary moga will be 270,000. Na ya na 100. You be shega. MC Chuk, sorry, ma. Prince Diaku will be shadow. Sivana man premeshi nede makwana ke Italy na. He was our brother. Why more like de la Italy. Mba he didn't le bamsha go there. Savannah, why are you behaving like this? Me one nanny. Deni Igbo no more get English. Kege kwanya water. In a treaty, in a state of comatose, in a state of amapaneme, in a state of higgledy-piggledy, in a state of talidomide, in a state of political elu. This is the work of greediness. The local government chairman want to chop a loan. That is the reason why he went to bring talks. Obarara. Onye minista oji na omenala n'ala anyị ịwụkwanụ ndala inusu Lailai Mohammed ekwuola she na agbanyeghị shi eweliri ọnụ ego mmanụ ụgbọala patrolu ya wụrụ ọnụ 162 naira ya wụ otu narị naira na 62 162 naira otu ekpem per liter. Shi ọwụ ya kacha ọnụ ala na mba Africa. Show na Nigeria we berega oil the fuel the cheapest price. Show naanị na Nigeria shi enweghị mba ọzọ ị ga-azụtafu mmanụ ụgbọala patrolu n'ọnụ ego 162 naira n'ala Nigeria. Ohi Lai Mohammed ikwuru. Lai Mohammed shi mba Ghana ahụrega patrolu mmanụ ụgbọala patrolu mmanụ ọkụ patrol sherega ahụ ya
narị naira atọ iri atọ na abụọ ya 332 naira ka ndị Ghana rega. Chi ndị Benin Republic anwahụregakwana ya narị naira atọ iri ise na itoolu 359 naira ka Benin Republic irega. Chikwanụ ndị Togo anwahụrega ya narị naira atọ 300 naira. Chi Niger Republic chi anwahụrega narị naira atọ iri anọ na isii 346 naira. Chi Chad ahụrega narị naira atọ iri isii na isii 366 naira. Ebe Cameroon rega narị naira anọ iri anọ na itoolu 449 naira. Senegal ha na-erekwanụ narị naira ise iri anọ na itoolu 549 naira. Ebe Egypt rega narị naira abụọ iri na otu 211. Chewetuola Nigeria shahụ na wu Egypt wu ndị rega 211 naira. Ndị ọzọkwanụ regakwa ahụwụ Saudi Arabia. Chi Saudi Arabia ahụrega 199 naira. Ahụghị Saudi Arabia rega. Chọgwụla naanị na Nigeria ka ị ga-azụta mmanụ ọkụ patrol ụgbọala n'ọnụ ego 162 naira. Shahụ the cheapest. So nnu ha ekwumara she ahọrị ọnụ channa ahụ a ga-azụtafe n'ihi na ọtụtụ ndị mma na-akpọla oku chewetuhu ego ahụ etila n'ọnụ ego mmanụ ụgbọala chanwụhụ alaikihụ ya. Ndị ASUU akpọla oku, ndị NUC akpọla oku, many people ekwuola sha a ga-eje ngagharị iwe mee protest maka ya wụ mmanụ ụgbọala erega oke ọnụ n'ihi na o so nkwa bubu ikwere ma ọ bịaga n'ọchịchị. O so nkwa bubu ji bata n'ọchịchị sha ahụ ga-ewetu ọnụ ego mmanụ ụgbọala nye ha na-azụta ahụ 67 naira mana ogbulaka na ha ahụmara ite ahụmahụkwa ofe anyị na ahụghị ite na ọwụ dị rice sef amam ihe m ga-ekpọ ya akpọ ọwụnwe ofe ka ọkwanụ rice ama gawa akpọ ya ele ihe m ga-akpọ ha anyị hụghị ite na ele ihe anyị hụghị ite my brother. United States of America Okechukwu ọ garịla gị mma ejayo. Alright, my Princess Sunny Odoama. Mommy Stella man, this is kind of country some foolish people want to belong to. Look at the women misbehaving this way. Hey, Obarara. Stanley Njimezi Ishowere can I greet you, blood, and there was Stanley one name mano. Temple Onpe and there was Italy. Stanley Njimezi Ishi Arema Ishi Cambodia. Elegani. Ishi Cambodia elegami ubulakana. Collins Mozie ndewo owalaka ebere ishi my brother well done oremma owalaka ebere ishi Lagos elegamo. Thank you ndewo. God bless you too. Emeka yama meje monu o. Emeka fubanya oyi wizard. Emeka chokotwi. Yakuma amori. Chimbe kodi. Ewelike. USA. Mama. Obi corona ụfọdụ ndị ala anyị obiri na o debrela it has really debrede. Ekwuola shi onye minista okwu mmụta ala anyị iwu Adamu shi akpọfeela ahụ ala bekee kụrọshi ahụike ya ahụeshimahụ ike acha ahụeshimahụ Mazi Adamu iwu onye minista for education ala anyị acha ahụeshimahụ ike efefeela ya mba ofesi amarakpa ga-eshi mee kpakpọ ya aka n'injin mara ma ga-agbagharị injin ya oil ya arụmahụkwa ọrụ. Ana manashi ome na izu ụka ole ome n'ọdụ anya anụbe olu Adamu. Ana manashi mbụ soja nwanne anyị nwoke iwe onye sota ya okpuru Minister for State Education onye minista okwu mmụta steeti ịwụkwanụ onye shi ọkaigwe mpaghara anwụ ya wa ọkaigwe ịwụkwana Emeka Nwajuba
Emeka nwa Joba jekwucha agba ihe share mma Adamu fụrụ ya shi olo ka ahụ kwuru ha wee ha kansụlụọla ahụ cha ga-ebido hụ isi Emeka nwa Joba kwuo shi a ga-emepe skuulu taa Adamu shi olo ele gbahụ chi ekwugba ahụ shi olo emepe ma be skuulu shi anaghị imepe skuulu afọ bịa ọwụ enwo eji anọ n'ime ya mana ugbulaka na kemgbe ahụ kwanụ ọ na-awụ Emeka nwa Joba wụ onye rụga he niile Emeka nwa Joba nweji aya nwe ka akpahechi arị n'ọgbọ akwụkwọ ala anyị so Adamu na oje na health leave gbachita shiri jejere orejiela it has regidi ọsọ agbala na steeti Abia ebe ndepe egbe iruru mmanụ 12 12 ịchụrụ ndị uwe ojii ọsọ na Ọkagwe bus stop ịnọ na Ọhafịa ndepe egbe chụrụ nnọọ ndị uwe ojii ọsọ gbagbuo otu onye ma merụọ mma na ahụ ke na mere echi gara aga ma ahụ mmiri zoga nnọọ ndị polisi ahụ ịmakwu ebe ahụ arịkwanụ nnọọ ise ndị ahụ pa egbe enye nwa ọsọ tụwarịrị agbagbuo otu onye merụọ mma na n'ime mmụọ ahụ ọkpa oshire jie n'Ọhafịa echi gara aga Honorable Chikazenem and Mrs. Okere, CEO. Arema Dominic Nwando ndewo ishishi Germany elega nwanọ na-eze Chibueze ndewo Mazi Okwudele Chukwu aji egbu Ishowere Pikin nwanne mmadụ udo delege ya delekwala gị anyam Awodishi please help me ask him if Mr. Liar if those countries he mentioned export crude oil tochikwa mechi ebola chenye mana Dakar one of people land here United States of America togarela gị mma Adingedayo Christile Aslokandem Okuro were Oganya kapala nka Olula mami ya Ogaranya Emeka Adale Olula mami ya Ogaranya Unye Ogaranya kabanka ahọfụtala onye isi ala mba Ghana Nana Akufo-Addo reda onye isi otu jikọtara mba Afrịka ndeke nọ mkpọda ugwu yawu ECOWAS ayanawu onye isi ECOWAS n'asụsụ bekee wụkwanụ Economic Community of West African States ke Nigeria iso na otu na ime mmụọ yawu onye isi ala mba Ghana na ga-anọchi onye isi ala mba Niger ịhafuru oche ahụ ugbulaka na ịwụkwanụ Mahamudu Issoufou bụ onye isi ECOWAS mana ugbulaka ọlala mba Ghana oshila Niger na je mba Ghana na Addo na-achọgakwanụ ka ahọfụta ha anya ọzọ reda onye isi ala mba Ghana ọ chọga second term na Ghana second term ahụkwa na a ga-eme election ya na ọnwa Disemba afọ anyị nọ n'ime ya na nachọga second tenure Ayalebechi Ebola Chipopo Obinna nde Sabinus nwa Jebichi Eshe the only reason to remain in one Nigeria is because of stealing and looting. Imagine a woman who is supposed to be a model emulating stealing openly. Obarara. Kambasi she nice one for this police. O deberela andoki anyị ike agwụla dibịa ụwa eziokwu Senator Jim Nwobodo ichiburu Old Anambra nakwa
otu ndị so na njem zikisti ewu Chief Mbazulike Amaechi na Senator Jim Nwobodo etila ha ụkwụ n'otu trouser. Nwa abụọ etila ụkwụ n'otu trouser. Nwa abụọ na nọ ekwuga onwe nwo, onye ke ekwu onye ke ekwugburu ya. Elekwanụ ihe dọga nkuko na ọkpa ndị gọvanọ ala Igbo ishi akpaga agwa, kpa ndị gọvanọ ala Igbo ishi anọchinaga anya ala Igbo na okwu ndọrọndọrọ ọchịchị ala anyị. Ọhịa dọga yawu nsogbu ogbulaka na nwa obodo chi aya hụ eji hụ Mbazulike kpọrọ ihe ọwụla aya heteki hụ Mbazulike serious sorry on serious shi o so na otu n'ime ndị pa nsogbu nọ n'etiti ndị ugwu na ndị Igbo n'ala anyị. Shaka ya hụ nọ ya ịhụrụ nsogbu ọwụla ịnọ etiti ndị Hausa na ndị Igbo, shaka ya aka ya wụ Mbazulike ahụ nọ ya si ahụ tekiga Mbazulike on serious. Ọwụhe o kwuru. Amaechi n'onwe ka ya kwukwa na chi nwa obodo ahụ ji ekwu karịkpa ụmụaka. Chi nwa obodo ahụ na afọ 19 90 years mana ahụ bịa ha na-ekwu ụka na onye na afọ 30 years shi ahụ ji na-ekwu ụka onye anwakịrị eku aka. Chihụ ahụ mega nnọọ ndị mmanụ ha na-akpọ ndị gọvanọ ala Igbo ashị. Ha na-eme ndị Igbo a na-ahụzi gọvanọ nwo rịda ndị gọvanọ nwo aha arụga ha ọrụ cha ndị gọvanọ anyị ahụwo ndị ọjọọ na ha rịkpa ahụ. Chi ha ekwu mana ụdịrị ụka ahụ ha eji ekwu. Ha ekwu mana ụdịrị ụka ahụ ha eji ekwu. Nwa obodo kwusukwa na ndị gọvanọ ala anyị chanwa ha emega ahụ ihe nwekwesị nọ na-eme ma nwojee n'ọgbọ ọha ebe ndị ọzọ nọ na ebe ndị ugwu nọ na ebe ndị chanwa ha emega ahụ ihe nwekwesị nọ na-eme. Chile ihe mega na steeti Enugu, lee ihe mega n'ala Igbo. Onye ke na anabịa kusuma nwa obodo nwa na nọrọ ekwugala onwe nwokwuru ihi ndị gọvanọ ala Igbo na their pattern of governorship. Ebe anyị jere kule bilọngụ na ga-egbu Chinche se waleba awuta lo buru kando pinde manu abalaga awodo buru pelu nde manu no nimea ebemo ojuku bucket again ajuku bucket again ajetima ngodo na lo eleneba Aremma God Jerry where Pikini, please tell Hope Uzodinma to leave Imo State government house before December 18th. Because I'm coming back to Imo State. The only person we voted who voted is Emeka Ihedioha. Okay, you election yoga kamana. Ije bomb. Come talk away. I am Majeri. I can mention the governor Ojiga. Ariegu. I am marching as a president there. Henry Igwe, my sister, is watching from 22 Road, Yao, and Tichika, Ashimia, Rayama, Oyomana, Wazobia. Jonathan Amampas, Begin. Those countries you mentioned have light. Nigeria don't have light. Good luck. You say Owerri Pikin is done. Thank you. God bless you immediately. God bless you. God will enlarge your coast. You are an audio man. You a visual man. Talk and do. Talk and do. My brother. God bless you more in Jesus' name. Amen. Santos.
alias Babalika, Umenage, one of the Yaba. I got red like a man. What? Why? O deberekwala o, it has debredi. Isi akwa anamahụkwa nga ekere ya. Daddy Freeze wu onye mgbasa ozi n'igwe okwu redio azaghachila onye isi ụlọ okpere Salvation Ministries ewo Pastor David Ibiyomi gbasara nkwusu ahụ Ibiyomi kusuru ya, kpọọ ya nwa enweghị nna, ọ kpọrọ ya bastard. Showu onye Somalia maka tọọkwa ọrụ mgbasa ozi ahụ o ji arụ. Kwuochi ayahụ ga-egbu Daddy Freeze maka ịkparị David Oyedepo. Akụkọ krọchi enwere okwuchukwu David Oyedepo ikwuru. N'okwuchukwu ahụ David Oyedepo ikwuru, Bishop Oyedepo kwanụ onye isi ụlọ okpere Winners Chapel, ndị Living Faith eji akpọ Winners Chapel. So n'okwuchukwu ahụ David Oyedepo ikwuga, Oyedepo kwuru ihe gbasara nwaanyị irume isi iwere onwe ya tiga n'okpuru ke nwoke n'okpuru di ya, ya wee ere submissive. So Daddy Freeze ewe iwe shi Oyedepo ahụ jeje preach naanị verse 22 chahe preach hụ verse ka ọzọ ebe wishi opi ukwesịrị preach chahe preach ji hụ ama ya na preach arịma ya. Ibiyomi anụ na ihe Daddy Freeze kwuru ya kusuo chiwai Daddy Freeze hụ ji akparị nna ya ukwu mpa ya hụ David Oyedepo. Onye wụ nna hụ onye mụrụ hụ, who you, who born you, how do you form, how do you exist? Ọkwa ngano ya kusuo Daddy Freeze. Daddy Freeze agwakwa nna nwụchi ya hụ nwụọ taa ahụ Ibiyomi egburu ya cha ha enwekwa mmụọ ọbụla ya hụ kparịrị Oyedepo. Cha hụ kwuru chi ha ahụghị okwuchukwu ekwuru ekwu mana gị ihe kwuru ahụ ya gị ha hafụ ebe ka ụmụ nwoke ebe ka rụrụ ụmụ nwoke aka chi nwoke hụ wetu onwe ha ala, nwaanyị hụ wetu onwe ha ala, mana ime niile ndị nwaanyị wetuokwa onwe ya ala n'okpuru ya. Chi nwoke ha ewetughị onwe ha ala, ọ nwoke ha edomahụ onwe ha mgbe ahụ Jizọs Kraịst si doma onwe ha chanala ịgba nwaanyị hụ shi ewetula ya onwe ala. Chi Jizọs Kraịst ahụ tụrụ aja n'elu obe ịna mere anyị ji erubegala ya isi. Chiọkwakpa nwoke kwesịrị iji atụ na nwaanyị ya aja, nwaanyị ya na submit onwe ya. Chi nwoke ọbụla submit ha onwe ya, nwoke ọbụla a sacrifice for nwaanyị eleba nwaanyị ji submit to him. Ịma na ya aka ntacha ihe David Oyedepo ekwuru imekwa na Ibiyomi ji kusuo ya cha ahụ ga-egbu hụ cha ahụ ga-eme ha arrest. So Daddy Freeze shi ha kparị hụkwa Oyedepo kama akwụkwọ nsọ na onye pastor she eji criticize ndị amụma criticize after all criticize Jesus Christ, criticize ya Paul na ndị apostles ndị ka ọzọ na ndị niile ndị mmụọ ọma niile jekwara ozi n'elu ụwa. Kpa anyị nọkwa ogbulaka na-ajigakwa ya ụkwa ozi. So ya he doga ọgụ ogbulaka na ekwukwara okwuchukwu ekwu okwuchukwu ka anyị nụkwala olu David Ibiyomi. Anyị nụcha olu David Ibiyomi anyị anụzie olu Daddy Freeze. Anybody insult Oyedepo again, I'll pray you to. He may not talk, me I'll talk. You can't insult my father when I'm alive. Insult my father when I'm alive. Come tell Daddy Freeze. Did I hear him talk about Oyedepo again? If I don't finish him. Insulting me, I won't, but insult Oyedepo. That bastard. Tell him any day I hear him talk about Oyedepo. Do they know his father? That Daddy Freeze has a father. Who is his father? That half caste who is born by Somalian. Did I hear him insult Oyedepo again? I will deal with him. Oyedepo may not talk, but I can't be alive to insult my father. If that, who gave birth to him? If he has a father, let him show us his father's picture. Somebody they gave birth to in the sheep. Does he look like a Nigerian? That's a Somalian. If I hear him insult my father again, Oyedepo may not talk, but I can't be alive to insult my father. I can't be alive. I cause today was born. Insult my own father when I'm alive. I can't take it. Oyedepo may not talk, but I can't be alive. You insult my father. I will tear you. I will tear you to pieces.
I'll be alive. You insult my father. They say, hey, I'll tear you to pieces, you bastard. People who have fathers don't insult fathers. He's insulted because he has no father. You can never insult a father if you have a father. He has no father. Tell him, oh. Tell him. This is the last day he talks about Oyedepo again. He's a bastard. He's a bastard. Does he have a father? Who's his father? Let him show his father's picture. If he has a father. A man who cannot marry. He has no wife. He can't manage his home. He's coming to talk on television. Is it not his wife who left him? Huh? A man who has a broadcaster. He doesn't have a good job. I've been insulting my own father and people are laughing. Say, talk. Anybody insult my father again, I will just, anybody may not talk, but me, I will talk. I will never be alive to see somebody insult my father. You are not born. You are not born. I will kill you. I will tear you to pieces. Very soon, I will arrest him. Next one, I will charge him. I will see which money he has. I will charge him to court. I will follow him law. I will follow him spiritual. I will fight him till he crash. I'm going to say, I'll fight that man to a point that he will say, which kind of trouble is this? I will arrest him. I'll go to court. How much does he have? Somebody who was a newscaster. Would they pay? How much do they pay? He's striking in Lagos. They've sacked him even. Okay. It's not sacking now. He will go to cemetery. Lift your hands. Let's close. Oh. Arema anna hona ba David Ibiome ishikwuo ke ya. Arema tupu anya aga n'ihu ka anyị nụkwala nzaghachi that the phrase part of the speech that is phrase ezachi David Ibiome basara okwu I was very devastated by that video because of the contents thereof. I didn't insult Bishop David Oyedepo. He quoted from the book of Ephesians chapter 5 verse 22, and I drew his attention to verse 21. Correcting scripturally is not an insult. Christ was criticized. Paul was criticized. Peter was criticized. Even the Pharisees were criticized. So there's no way you're going to preach a message from the scriptures that you will not get criticism. It's impossible. Even the closest friends of mine who agree doctrinally still disagree over some scriptures here and there, some doctrines here and there, and some ideologies. I find it very devastating that just to get to me, Pastor Ibiome, he will drag the whole Somalian nation. I'm very proud to associate myself with Somalians and Somalia because they are beautiful people. Beautiful Africans like you and I. It is hate speech to undermine them with derogatory words. Is it not just a Somalian? Like there's anything wrong with being Somalian. To all my followers and fans in Somalia, I love you all and I'm proud to be associated with you, even though by birth I'm not Somalian. My mom is European and my father is Yoruba. Going beyond this, I also need to draw the attention of the public and the law enforcement to the threat of life that was issued to me in that video. Pastor Ibiome, I don't know if you realize that the threat to life is a criminal offense. And let it be on the record that you threatened my life.
Is this how Nigeria is going to accept this? If anything happens to me, I hope you know who to hold responsible. This has been on social media space for about 24 hours now. I'm yet to hear anything from the police. What happened to our laws on hate speech, racism, discriminatory statements, threats to life, which is actually criminal? What happened to all this? Are we going to keep quiet and just let this lie because it's coming from... Obarara. Mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buru, mandoke bukwana shabara buruna. Abada lukwa kode bumaye, awai balima oye tilonu. Ofi pake kode bukuni. Awai balima oye tilonu. Achi. Oke chupeke efo okay, Chupeke, happy to be one of the United States of America. Okay, Chupaka Relagema. Ijayo. Mandoke Bukwana Shabara Guru. Mandoke Bukwana Shabara Guru. Mandoke Bukwana Shabara Guru. Abaralu Koko Jebumare. Mandoke Bukwana Shabara Guru. Mandoke Bukwana Shabara Guru. Mandoke Bukwana Shabara Guru. Abaralu Koko Jebumare. Awai Balima, Uyetilonu. Awai Balima, Uyetilonu. Yakuma. Friends, Ifeanyi, Ogbonna. Yakuma. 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 Emeka nemi ekwelabo. Emeka Madelta Emeka Ishime Kole. Ochonogos family. Yakuma. Emeka Onyama. Arema ụmụnne Chineke ji chọọ me mma. Anna ahụ na ụka ahụ ọbụlaka na onye Daddy Freeze ịgwara ụka ewo Pastor David Oyedepo ke Living Faith ya Winners Chapel ekwube anything gbasara this issue at hand ugbulaka. Mara David Ibiyomi ewuzi onye paisha nna hụ na uduru ụka ọgwaga Daddy Freeze ọ kpọrọ ya bastard. Shaha wu onye wụ nna hụ onye bụ ọnụnụ ya shaha enweghị mpa shaha onye Somalia nakwa okwu ndị ọzọ ọrịmononga okwuru ya hụghachi I will kill him. I will kill ya. He so ya spiritually ya he so ya physically ya hụ ga ahụ ji ego ya hụ ga-agwa ya cha ahụ ji ego cha ga-eji ego mechi hụ case ahụ ga-eme ha arrest so and the man agụọkwa nanụ ebe ahụ ịdọga achịcha ekuga okwu ya na ebe ahụ dọgakwa na achịcha akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 21 amaokwu nke 20 okay ebe Oyedepo jikwu okwuchukwu amaokwu nke 22 ya wu Ephesians chapter 5 verse 22 5 verse 22 ebe aha na-ekwuchi wives submit yourselves unto your own husband as unto the Lord. Ya nwanyị were onwe gị tiga okpuru di gị were onwe gị nyeliga di gị kpahụ azin were onwe gị nyega okpuru di gị werezie ya rịkpa chi gị ọwa onye nwe gị Daddy Freeze shi olu agịha agụhụkwanụ amaokwu nke 21 ya wu 21 keshi submitting yourselves in fear of submitting yourself to one another in the fear of God. Ya nwoke na nwanyị iwere onwe mmụọ submitting yourself to one another. Mgbe iwere onwe mmụọ nyeliga onwe mmụọ iweda na onwe mmụọ ala. Ya wushi nwa abụọ ga-epu ụzọ rubesuola onwe mmụọ isi tupu
nwaanyị anana hụma di ya rịkta onye inwe ya mana ha ekwughị oke shoke anale oke nwoke nọ nnọọ shoke keshi unto as unto the Lord ya ụkpa ahụ ndị Christians eji erumana Jesus Christ na Chineke ishi chi n'ihi na Jesus Christ ha epụla ụzọ bịa jee elu obe jeje nwụọ n'anya ọnwụ n'elu obe na ọ submit solo onwe ya sacrifice ya ndụ ya maka anyị nwawu ndị mmanụ ịnamere anyị jishi onye enwu n'anya ọnwụ n'elu obe elee ha anyị ga-eme na ahụhụ ịnọ na-efe ya ofufe Daddy Freeze anaghị ekwuchi enwere ọtụtụ ụmụ nwoke ndị nọ shanwe anwụfụdịla nwaanyị nwụọ ọnwụ ya wụ anwe elivgahụ up to expectations anwe akpagahụ udoro agwa nwo ga na-akpa ị ga-eji mee nwaanyị nwo ga-eji na-asọbmiti onwe nwo nyere ya wụ nwoke chi nwoke akpagahụ udoro agwa ahụ ile ịgbaghị hụ ji mee nwaanyị ya expect chi hụ submiti onwe hụ chi nwanyị Oyedepo ha ekwuhụ verse 21 chọwụ ụmụ nwoke niile kwesịrị ịsọbmiti onwe nwo ọwụ ụmụ nwaanyị niile ka kwesịrị ịsọbmiti onwe nwe onye nwoke n'ihi na ọwụ ụmụ nwoke niile tozuru etozu asọbmiti nwaanyị asọbmiti onwe ya nye so ọwụ ya wuhe ịdọga ọgụ imere Oyedepo Ibiyomi ji kpọma Daddy Freeze bastard na ụmụ nwa ndị eri aṅa nna hụ na gbauyo okpere jiri ogbulaka na mana ebe m legada anya wụ okwu ahụ onye ụkọchukwu owu Pastor David Ibiyomi ke Salvation Ministry ịnọ n'ime ya okpere ya kwuo ndị chọọchị ya na-eto na-ehe elu ya okwu na o kwesịrị ekwesị ishu ọnụ onye ụkọchukwu afụna anyị ha akwala nnọọ ebe Baịbụl ebe ahụ nwozọga anyị ahụ na ihe nwozọga submission anyị ahụ na ka ahụ mana anyị hafụkwala ke submission ahụ mana onye ụkọchukwu o kwesịrị n'ihi na ọwụ iwe gaisi anga grievances ime ya mee onye chega mma na-echega kemma o kwesịrị ikwu uduru ụka ahụ n'ime ya okpere o kwesịrị ikwu uduru ụka ahụ n'ime ya okpere o kwesịrị ịkpọ mmanụ bastard o kwesịrị ịkpọ isha mmanụ ahụ ha wụ onye Naijiria shahụ onye Somalia akwanụ ha uduru ka o kwuru so amam ihe uche obi gị na ihe ndị na-emega n'ihi na ọgwụkwa a na-ekwukwa ya kpa anyị ejikwa ya na-adụkwa onwe anyị ọdụ anya ndị ka anyị wu ndị otu Kristi so enwe ha ụra uche obi gị na-arịta anyị na-aga n'ihu enwere ike kpọọ m n'akara ekwentị ahụ nọ nga ahụ kpọọ m n'akara ekwentị ahụ ka anyị kpịga ọnụ n'okwu ọsịsọ nwantịtị oge anyị apịachie kpọọ m ka anyị kpịga ọnụ na enwere ike kpọọ m na WhatsApp ma ọ ga-akpọ m directly on phone call. I will take your calls. Okwu ahụ David Ibiyomi kwuru o kwesịrị ekwesị isi ọnụ onye ụkọchukwu afụta ana ahụ na ka mere ka anyị nọkwa ime anyị shi ime ya fụta ịgbasara Mbaka na ndị bibi Naija ka aha chifeela anyị eche ọchifeela ọzọ abịa ha kwa from the church from men of God respected na Nigeria ilega anya some she daddy you my mentor, you my spiritual father, you my daddy in the Lord ana awela nwugwu but nwobịa ọgbọ ọha ana awuzi ndị mmanụ ala o kwesịrị ekwesị isi ọnụ onye ụkọchukwu afụda ka anyị werekwala okwu na Ebolachi biko Ebola aha gị na-ebisha akpọga anyị ọrụ emetụ mba dị ndị mbise akwara afọ otu mbise eti aleluya ọrịa mma anyị ebisha akpọga akwara afọ otu ndị mbise akwara asị m esi South Korea na-akpọ akwara afọ otu mbise eti aleluya ọrịa mma akwara afọ otu mbise eti aleluya gaa n'ihu lekwa ihe na Chineke afọla n'ụlọ ụka agị kwuru ya ị na Chineke afọla n'ụlọ ụka anọga m ekwu gaa n'ihu anyị ga-aga onye isi ntụaja ga n'elu ọta nke Chineke nọ n'elu ọta nke Chineke akpọkwa mmadụ bịa bastard akpọ mmadụ bịa bastard na-asị ya weta pichọ papa ya ka na onye nwụrụ ya makwara n'ụgbọ mmiri
ebe ndị ụkọchukwu gajizi ụlọ Chineke amaghịzi ebe na akọzi ọnụ ajụzi onye ụbọ onye ubi ya papa amaghị m ndị na-esozi n'ụzọ ha ma ndị chọọchị ha ya ga ha imeni adịkwanị ihe amụtaghazi n'aka arịma akwara afọ otu ka ahụ enwe onye mere gị interrupt mana ọ dị na ịka nọ ebe ahụ ka anyị hụkwala oshere so akwara afọ otu eti aleluya ọ dị mma ka ahụ akụfụla Mazi Okwudilichukwu Ajiegbu Eshi. I'm not surprised about what is going on in the church today because it's obvious that Nigeria Christianity or just religion are fraud and human and inhuman to black or black race. Or Ebolachi welite olu aha gị na-ebi isi akpọga anyị ka ahụ akụfụla Hope Machi that the freeze likewise any other person is entitled to his or her opinion, that the freeze did not commit any offense in saying his own opinion. Orema Prince Chima Ojiako Eshi Orema Eboleba Heno. Yeah, good morning. Bolachi, aha gị na-ebi isi akpọga anyị. Akambo Sunday Raymond Udozo. I'm calling from Ghana. Orema Mazi Sunday Raymond Udozo gaa n'ihu. Ihe nwere ikwu na ịma na Bible sị na many are called, few are choose. Ọ bụ eziokwu. And Bible mekwara ka anyị mara na ọwụ ndị ile na-asị nna anyị ga-eketa alaeze Chineke. Ọ bụ oshiriri. Ịfụnanya ndị pastọs anyị na-eme especially na Nigeria na ihe ha dị interested in money nke nweta ego nwee private jet ya na-eboost. Enweghị nke na-atụle uche na akwụkwọ nsọ ha na-agụ anaghị eshu good example because akwụkwọ nsọ mere ka mara na good leaders show example. Like agwa ndị pastọs anyị na-akpa kịta na ejiela ka agwa ndị memba ga-adị. Ihe niile na-eme na Naịjirịa bụ ihe a na-amụta from n'aka ndị isi. Ihe niile na-eme na Naịjirịa bụ ihe a na-amụta, ihe ụka na-eme nwocha ihe a na-amụta n'aka ndị pastọs. Mgbe onye pastọ ga-anọ ọ na-ehi nke memba ya ka ezi ihe ọ chọrọ ka memba ya na-eme ka agwa ọ chọrọ ka memba ya na-akpa. Ihe a dị interested na-awụ money. Politics enwezi nke na-atụ uche na ihe akwụkwọ nsọ a na-ebugharị n'aka na akọwa ha. Ọrị mma. So isiokwu gị na-awụ na pulpit egere m that in life is a man of God in na pulpit na-akpọ mmadụ bastard. Ya nwatị ka ihe ọwụ Bible condemn such acts. Ihe provocation word ka ọ na-use to that man. That is very, very wrong. The man of God, he offered that kind of word. He for mother and a bastard. He talk am there na church. Ndị na church nke he talk am mụta. He talk am mụta na aka nke na akpọ mmadụ bastard. Ịkpọ mmadụ aha Bible dị against. Ọrị mma ime na ga-afa na tithe and offering, free will donations. So when they for Chineke, that will be on me. They na church and diary to pray. All the whole place 1 to everywhere block. He had interested now money. If he give it out before every banana. So he had interested now money. And when they for Chineke. If no government that support here government, so I shall license sir. I'm buying to politics or buying to business. Because already they are in business. They will buy the ABC, they are congregation, ABC for people. They are into business. All right, my one line, you okay? Federal government now have all their license or whatever. See, what's our church handling it? Okay, wait too much on it.
Passing to a time and a Buhari Messiah. Look at what we are passing through in Nigeria today. Imena Dalona Eporani Imena Dalona Eporani Ibaruru Ihu na Agwa Ndahu Ibaro Ihu na Agwa Ndahu Okpara. Orema nwanne anyị nwoke iwu Pastor Humble Okoro. Pastor Humble Okoro akụsuola Daddy Freeze maka ịkparị Oyedepo. Kwuoshi Daddy Freeze nwere mmụọ ọjọọ 52 n'ime ya. Shi ọwụ mmụọ ọgbanje, shi mmụọ ọgbanje ahụ uhe inyega Daddy Freeze nsogbu imere ha eji akpagharị ndị ụkọchukwu n'ala anyị. Ha eji ekwu chafuru. Shi ọwụ mmụọ ọgbanje ahụ uhe nyega Daddy Freeze nsogbu. Pastor Humble Okoro shi ayahụ ga-enye na Daddy Freeze aka chutuo mmụọ ọjọọ ndị ahụ, mmụọ ọjọọ ọgbanje ndị ahụ inyega hụ nsogbu. Chima ahụ jere Lagos jeje mee ekpere o mere maka ndị eji akpịga ime lagoon na-eje aṅụgbu. Mmụọ ahụ shi ime lagoon ahụ ụbara ime Daddy Freeze. Shọ mmụọ gbanje ahụ uhe inyega Daddy Freeze nsogbu. Shahụ uhe nyega Daddy Freeze nsogbu. Shahụ ga-edeliver full Daddy Freeze shida n'aka mmụọ ọjọọ ahụ inyega hụ nsogbu. Ọrịa maka anyị werekwala okuke na ịbịaga ugbulaka. Ị bọọla ebe ahụ ị nọ, aha gị na-ebisa akpọga anyị. Bọọlachi. Ọgbarara. Sama Makoola Ọrịa aha gị. Politicians and the pastor you want to make too much. Jesus Christ the real happen the ask for the them here. But to cool you know of no question. Get somebody to make okay past. Wow, no teacher. If I can shaki I get a give the keys. If I got he Papa Bear Nigeria had all pastors, all these pastors. That's the I'm a little bit became back a gas. Yes, a whole review of the culture. And the Pugate Oh, Orema ikuku akụfụla ka ahụ o kwuru she onye ọwụla onye fega Chineke shi ya mehie eji agwa ya hụ shi onye ọla hụrịkwanụ open to criticism. Chi Jesus Christ ma ọ nọkwala ụwa nkwara ndị katọrọ ụfọdụ ihe o mere shi ụka ahụ o kwuru n'ime ya okpere ahụ arịghị mma ma otu a na-ahụ nnakpa oshi jejere ugbulaka na ala Nigeria na ihe gbasara okpere anyị na Chizoba. Ọrịa mma ngagharị iwe ka nakwa aga n'ihu na mba Amerịka gbasara ewe ahụ agbara ndị uwe ojii ịgbara nwokorobịa eri afọ 29 iwu Jacob Blake n'azụ agbara ahụ ya egbe ahụ n'abalị 24 nke ọnwa Ọgọstụ afọ anyị nọ n'ime ya. Ọzọ sokwa nwojikwa emegakwa ngagharị iwe ahụ wụkwa maka ọnwụ onye akpọrọ Daniel Prodo. Ọkwa ha emekwara nwokwu emega ya ọkụ nwụrụ na Rochester, ọkụ nọ na Rochester
mba Amerịka ugbula ka na anyị asọwụla emegacha ngagharị iwe anyị asọwụla emegacha ngagharị iwe na mba Amerịka isi akwa ana m ahụkwa ebe ekere ya ugbula ka na ya ọkwahe ndị uwe ojii nakwa ịzọkwachi ka eme na-echekwakwa ndụ ndị isi ojii ịnọ na mba Amerịka. Ọkụ nwụrụ na ebe ahụ echi gara aga. Awo smọtino ọkụ riri ova ebe ahụ ọkụ riri ova nsogbu dị ebe niile elu ụwa niile nsogbu akarịala ha ụwa ahanaghị ehi ọrịa mma ụmụnne Chineke jiri chọọ mee mma ebe ka m ga-achịkọ ya na ha omume anyị makọọla gị akụkọ ke taa achị m ekele onye ukwu kelee onye nta ndị bịara bịa gee anyị ntị n'olu erịkpa anyị kọga ya wụ akụkọ achị m ka Chineke ji ike niile gọzie nnụ anyị ga na-eje eje na-abata abata Chineke ga na-edu anyị eje na-edukwa anyị na-abata ọgwụ a ga-akpọ anyị ihu ọhụrụ anyị akpahịrịhịrị isi kwụla ala egwuora ya aja ọwụhe anyị kara ọkwanụkpa ọ ga-eshi arị cheberenụ m echi ile ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 ahụ 11:20 AM reda m ga-akwala akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ kpochi na-eji kpochi debere nakwa ebe ọsọ ịgbara aha m ka ọkwa ha ọwụ nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri Pikini anyị si onye ahụrụ taa ka ahụkwa ya echi mgbọchị nta anyị achụọkwa Owerri nshi ka emechaa nụ n'ọdala Jai chigi bọlọ akomono wo tukura Chima check and balance ajeja soku come rain come shine ababanna are do pamendo ajeja soku ali si sheko gamno ona for malaria ona for cute ya ajeja salamu kwa bara mana China soku Jesus salamu kwa bara mana China soku ajeja salamu kwa mana China soku ajeja soku mana China soku ajeja kana kabana wadaja soku ajeja soku bara mana China soku Chineke kero wasakwala mokwa bara mana China soku Chim chim da mana China da ana submeje owi da Achato eze salamu kwa bara Akomano we huru Chimanya obale onye ka mma n'azụ ama webikiza gbaria ya Owerri Pikini anyị nọcha hịa omega duro we shall walk Useke ana submeje ubano kwa yenwe ya fonu makuma jwanne mabome ahama kushamba ubakwa ushamno ya ngoshamne ya sakon ubana mweze irindudae
Aweshi. Olo da. Olo. Any Chima Rindu. Mega Kono. Now Shaman. Poor man na big man. Oye de push am. Asa ho poor man. Sa hu de rio do late. Obasaroba. Achasoku sakwala moku agbara onye ya ji ya peje enye mo jadola na ya mega bitaga chiga. I am the counselor onye akụkọ anyị Emana China soku Chima sakwala moku agbara ndị gbaka mmanụ bastard achieja soku o Eje chonde na tubo, nde chuba kompiri. Onye achi akwe wiki dochi. Ina na aka. Ochu wako mwada wako woso. Akono mako woso ara chago ba wanu. Oba hona ko gampito mkomebe ni. Onye shara chaga mwa psychiatric. Ore possible. Ara chonye na VGC. Ore possible. Olo da. Elo wawala mahara. Anapa mana magigaga. Kasalo shapu mchinchimi manapa. Ara gachama on behalf of me. Mama je medege TV Joshua. Fashion against the Chima rote shall ever prosper. Always. Who said that? Who said that? Who said that? Who said that? Now Mini Marugo, Josaluga ho. Chineke sabala no problem. Reply alarm text message, me reply a letter. Hey, Morela Yemma. That's on behalf of you. Obana weze mwafa waka acheja salamu kwa gwara eze sakwala mongo mu chimutimana minde chokamene Emana China so Emana lumu goji nne achie meze rima hego gene Eja mweza mo Sense no mu kwe command your wall Mena miye ni machine ke goje kwalunde goshida aya mapa edu tinto eno kwadia chim da Chimo salamu kwa baba Diana Jonsule I will touch not my Diana and do my Jones no harm Diana Koma edu tinjama Thank you, Swagama. Owole pikin na Yola South Africa. Ubale olelege egumeturugo ile egumeturugo olololo Yona da hanano ababa nale okwu amazurulako yare lagemma agaga mere lagemma Okwutara kwatan papa je na bi waya O ile bana weze Good luck, Uchechukwu. Soja Dolagi, Erikobi. Any melele anu ite se ya abonye oku. Come on, As a whole, bridging the gap between government and grassroots people. That will form a good luck with you. They don't think he gonna ube.
One good turn deserves another. The general. One good turn deserves another. You are a good man. Oh. The general lecture Malo were Chiku Igbo. Igbo Shimbia. Oh. The general lecture Malo. General Nwokoma. Abadisho were the general. Tochukwu alokale. Ajadola masatwe. Oh. Inuzi jabakoma. Egwu jakawodo. Amoso were bikini dadola so. Chima le. Nwewere le ibiado kwalije. Onyo Jesu omonu. Obi amashem. Moso were bikini dadola. I am to say, Chima was it. Coffee and today. Coffee and Wakamale. Chima and the shame, and I generally was a name. When you got to go. Diana Joseph, Tete Gadamana. Eriko B. Shembare Masada. Megabit in that. Imate Sonerica. Imate Sonerica. Jero na Johannesburg, Ebede Kanaka. Jero bed in them. Chairman of the Federation Union in South Africa. Obede Mwaba, Garela Gemande Shebemeka, Ndeshebemia Kolu, Yeremani Kume. Imate Sonerica. Onyoma na Milan, Italy. Yarela Gemma. Thank you, the general. Akana Sunde Wendo Lilanya. Akana Yende Holilanya, Holilanya. The general. Ogarela Gemma. Oh, Asipa Bonyana Nania. Anointing China Kenya Legacy Monyana Kulaga, the general. Yaga Akuko Singozi na Bironya Nenye. Ndemana Bamada. Maka Chabama. Maka beautiful Maka. No wahala, no wahala. Ojopo Pretoria. Ojopo na Lowell, the general. Unfortunately. Only yes. Unjiro shane men and kete, on the men and kete, on the Gonzales, Onyomana Matri, Pastor. Onya Chia for Georgia Okalaya. Jonathan Mampase. Onyomana Abidjan, Jonathan Mampase Bomuche. Okroda na Abidjan, Ivory Coast, Mega Fuma, Ashimare Lagema. Again with Pastor Chimesiano kwa here live. Pastor Chimesi Ashimare Lagema. Anthony Ewere. Ehuna paye mi jidegere. Gitu kule bole doroga ba mante soro mena. Ejerem kalaba. Jedonga wande mena.
Edonga nwanne m na-achanye ọkpọ. Chanyenya akọnụ. Anya m iche akọnụ. Taghachi ejila. Anya laba n'ụyọ ya. Enyi m ya chi abọọla o. Si afọ arameji. Mahụ nwa Kalaba. Mahụ nwa gbọdarịma. Machi ya good morning. Ya shuba mesere. Mesere. Ubale mesere. Ye kelemda. Machi ya good morning. Machi ya good morning. Ya shibi mesere. Ogagala mekele. Obi amabunda. Sebo choka gaya emeona. Gaya gaya. Machi ya good morning. Ya shibi mesere. Abagala wakoma mesere. Machi ya good morning. Machi ya good morning. Ya shibi mesere. Emmanuel John mesere o. Ebi ala azụ oge. Ọkwa mbale ojachi olulu. Ọkwa ekele mmụọ. Ọkwa nwa eji ekwe. Anya ma wọdị shama mụ. Nwaanyị ọgarịma ya nwa Kalaba. Machi ya good morning. Machi ya good morning. Ya shi mu mesere. Ubana nweze tie. Mesere da Leonard. Ka nwam. Ịmarakwala ihe ịbaroba. Ịmana ha ọkọwara. Ebe ka anyị webe m shiri ike. Leonard. Ishi m mesere. Aha n'ọnụ. Ishi o were pikin mesere. Ejikwa nna m aga ebi. Akpala m ịhaka. Ishi m mesere. Nwanne m abụọ m ahụ kwa ekele mmụọ. Nahona. Chidebere Evaristus mesere o. Ya dị m mesere. Emeka jụrụ uche mesere. Ama m showe ekele. Ọkwa mgbaja chidolu. Emates onye rika. Onye rika ka ya nyakọkwa n'onye ọzọ. Ịbọọla chida. Ya gachiela gị. Ebube Chukwu ụzọ nke mbụ na Lord. Mesere. The general ya rela gị mma mesere. Nahona. Mesere o. Ikraka. Ukele. Achako onye na. Gonzales mesere o. Elebande matiri dere. Emmanuel John. Egwu ji akpọ m PCC. I'm okwu Shejila marụ n'English ọ ga-achị catch me. Ma ọgbala aka nọ. Chima rozie ma ọ n'aka. Nwaanyị ji okpokpe kenwu kelego bana nweze ọchị mesere. Yashimi mesere. Ubale mesere. Innocent biko. Onye ọma na Philippines. I am coming to Cebu. Adagam Cebu. Philippines. Nsi Cebu ma ba malela. Enwere m aga m eje na plantation. Mesere. Ahere mmaja areme mma. O ji eme m obi pọrịpọrị. Ndere mma ọkwọrọ kwọ ndere mma. Isokwa ndere mma. My brother iso ndere mma o. My sister iso ndere mma. Ọ wee ekele. Onye ọwụla nwere ekele nke ya. Hausa shege sanu. Yoruba shekaro. Ndị Igbo shebọọla. Wọrị shigi mingwọ. Ndị Bekee shigi good morning. Ebe m siri ya good morning. Ebe ojila anụ n'okwu ebe ka anyị o. Ya shi mi mesere. Ọwụ okwu nke ya. Chris Emidon. Onye ọma na Ghana mesere o. Emidon. Ndị niile nọ online na mesere. Chibamba one mesere. Chidebere Evaristus mesere.
Tochukwu onye Korea mesere in advance. Ababa na onye egwu Yashimi mesere. Thank you, Chibomba. Okay, you are driving. God bless you, Chibomba. Owere nwere ndị karaka. Imo steeti nwere ndị karaka. Ala Igbo nwere ndị karaka. Mazi Uchehara size by size in my help and Uchehara. Ababa na makari ekele ndị ndị karaka. Ekele nno. Ndị fast Owere tekene niile. Nnowo ndị Ababa nna. Nnowo ndị karaka. Ya rela nnọkpa. Nno ndị Ababa nna. Owere nwere ndị karaka ejemanna nke eze. Emi Kolu. Emi Nekolu. Ejemanna Mengezi. Iwo onye karaka o. Uchenna Uche isokwa ndị Ababa nna o. Iwo onye karaka. Enyi tilu ụwa gị obi ọgụ. Ashimeke n'Owere fans ndị karaka. Anya Mawadi. Nsandị agba egwu hie ewu onye tashiri m ego. Gbala na ohe niile. Ishikochele, Bekele, Acheche Nyesa, Chenyaka, Chemuba. Ị na-aha ụlọ ime na tilu ụwa gị obi ọma o. Obi ọma yiri nsogbu ụwa. Edipa na azụ n'obi ọma n'ime ahịa. Happiness is free. It's what to give to yourself. Ṅụrịa ọṅụ, ṅụrịa ọṅụ. Uchenna Uche nwoke ọma mara mma. Kristi Emidor ndewo. Oyiga nwoke ọma. Ojako Franklin mesere. Much love Chikezie. Much love Chikezie yarela dem. See the very hard. Why can't you? Why can't you? Happiness is the key. Conquer your life. Thank you. Long time of wonder Chiwendo. Capital. Ejemanna Mingezi. Agarela him. Ejemanna Mingezi. Ejemanna Tekami Mekele. Kisemi Samile. Glorious. I had made a fast Facebook there. Some of them that Mamara. Glorious on the wood. Jonathan Mapasa Babu Chemekele. I didn't wear them the Karaka. Montana, Wanda, Abana, Chief Maslenu Sulemi. And you were in the Caracas. Francis. And Bright Future Movies. Production Limited. Moscow Movies International.
ihe nke ụwa etikwara m ihe nke ụwa maka na ụwa ka m nọ n'ime ya ọ sị ya hụ lakiri ihe nke ụwa maka ya hụ n'ime ụwa ilu ụwa ka obiọma ịnụ na ya achịgbuola onwe nwu Alex onye wuchi Jonathan nwoke ọma Everything's major manu. Mommy Stella man and not here. Mommy not here. With the jigger logo. I tell me not just Mommy Stella man and Mommy Yagua. Yare like my money. Chigi Bola, oh Bola, and when one year ago, may you cheer Chigi Bola, Bola. Anyama Wodi. I go to Muto. You got a 190 okay. I go on your open better or you can. You got it better. Kachile Keboya and Jesus. I go on ya. Professor Alexander Williams Zatolono. An international educationist. General, take it, all free. Essence happiness, essence joy, receive it. Amen. Bonnie Stella Igbo. Hey, Modora Nakraka. One has a man like I'm for the Maka Makwamaba. Olemba, ebe Kaliga Hoya Kita. Echile, Anya continue. Ndewono. Ashimdari Lonyo Kumari Lonyan Tamanaha Jesus. Amen.